ndị ọma na-ege anyị ntị, daalụnụ. Anyị ji ube ekene na-ebutere unu n'oge awa. Daalụnụ. Onye mụ na ya nọ bụ nwoke ọma Zengeme. Anyị nọ n'obodo Dubai. Nwoke ọma, nwoke Igbo. Nwafọ. Igbo ezigbo nwafọ Igbo. Nwafọ Igbo, nwa otu Ọnịcha. Mana obodo gị bụ Umuchu ọkwa ya? Onye Umuchu ka m bụ ya. Nke dị na okpuru ọchịchị Agụata local government na Anambra steeti. Ọ dị mma nwoke ọma. Kedu ihe ị nwere ike ikwu gbasara obodo a bụ Dubai? Obodo a bụ Dubai amaka, ọ mara mma rie nne. N'obodo a ka ị ga-afụ ndị na-achị achị a na-akpọ sheiks. Ọ na-egosi na ha hụrụ ndị ha na-achị n'anya nke dum. Obodo a amaka, ndị a na-akpọgasị investors na-ebute ego ha dum wee na-asụnye n'obodo a. Nke a bụ nsụnye ka a na-asụnye. Ọ bụ na ị na-arị anya ọfụma ị ga-afụgasị ọmarịcha ụlọ a na-akpọgasị skyscraper. Otu a ka esi arụ ụlọ anụnwa, otu a ka esi arụ ya ebe anụnwa. Ụlọ niile anụnwa efuru eji lift wee na-agbago ha ncha niile maka ha ncha niile etoka. Na họteelụ anyị nọrọ before. Họteelụ anyị nọrọ na mbụ. Na họteelụ nke anyị nọrọ na mbụ, anyị nọcha na flọọ nke bụ 12 ebe a ka anyị nọ wee na-afụgasị ihe na-eme n'obodo. So obodo a amaka, alakịkwanụ m na anyị bịara ebe a. Nnukwu anwụ na-acha ebe a maka ebe anụnwa bụbu desert ka ọ bụbu tupu ha mebe ụmụ ihe tourism a ha na-eme. So obodo a amakarị nne, and adịkwanụ m obi na-asọmpi aṅụrị na mụ na ugo chara acha na ebe a. Adị mma, ọ sị na obi dị ya anyị na-asụ Igbo na ya na ugo chara acha na ebe a. Biko ndị ọma na-ege anyị ntị, nagidenụ etu o si agwakọrịta asụsụ Bekee na Igbo ọnụ. Nagidenụ ya. Ọ dị mma nwoke ọma, ezigbo nwafọ Igbo. Kedu ihe ị nwere ike ikwu iji Naịjirịa bụ obodo anyị tinyere Dubai? Ị nwere ike ịkọwapụta n'uche nke gị dị gị ka Naịjirịa nwere ike ịdị ka Dubai ma ọ bụrụ na a hazie ya nke ọma? Ọ bụ na ị na-anya n'afọ 1965, maybe give or take, mgbe ahụ ka Dubai fụrụ oil n'obodo a, and mgbe ahụ ka ndị ọchịchị ha bidoro gaba na mba ọzọ dị iche iche, ihe dịka UK na US, wee na-amụta ka esi arụ obodo. Ọ ya nwebe ihe mere obodo anụnwa ji wee maa mma rinne. Ihe m na-ekwu bụ na ọ bụ ma Chineke agọzi obodo anyị bụ Naịjirịa, Chineke gọziri anyị rie nne nke ukwuu, mana anyị niile ịmụta kedu ihe ndị nọ n'obodo a bụ Dubai mego ha ji wee mee obodo ha ọma mma otu anụnwa anyị si wee fụ ya. Anyị niile ibi ebe a mụta ihe otu abụọ wee na-achị n'obodo anyị bụ Naịjirịa, wee mepee obodo anyị ka ọ dị otu a. Ọ bụ ma Naịjirịa nwee ike ịdịnwe otu a, asịza mbụ na Naịjirịa ga-adịnwe otu a, mana anyị sọpozuru inweta leaders, ndị ọchịchị hụrụ ndị Nigerians n'anya, wee ghọtakwa na enidi na-asụnye ego Naịjirịa ka ọ na-abanye na ekọnọmi nke bụ Naịjirịa, ka Naịjirịa wee makwanụ mma, wee na-attract investors like otu a Dubai sikwe na-eme attract investors. Ọ dị mma, ịzara nke ọma. Ya bụ na ọ bụrụ na aghọtara ihe ịkọwara nke ọma, ị na-ekwu na ihe a bụ n'aka ndị ọchịchị ka ọ dị ịtụgharị obodo anyị bụ Naịjirịa ka o nwere ike ịbụ obodo mepere emepe dịkwa ka Dubai. O so na ihe na-ekwu. Ọ dị mma. Unu anụla n'ihe nwoke ọma kwuru. Anyị na-ele
anya n'aka ndị na-achị obodo anyị bụ Naịjirịa ka ha nwee ike kunye n'ụra mebe ihe ha kwesịrị ime, ka ha hapụ ị na-egboro ego niile na-asụnye n'akpa ha, ka ha jiri ego Naịjirịa na-emepụta ihe ka obodo anyị dịkwanụ mma. Na mmanụ anụnwa ahụkwa na Dubai nyere aka o ji wee mepee bụrụ obodo a na-abịa ekiri etu a. Anyị nwekwara na mmanụ ahụ n'obodo anyị bụ Naịjirịa. Ọ dịkwa ka a na-achọ ịhọpụta onye ọchịchị ọzọ. Biko anụ m arịọ unu ka anya saa onye ọbụla, unu mara onye ọ dị unu ka ọnya nwere ikike idozi Naịjirịa. Biko tụnyere na onye ahụ, hapụnụ ndị na-ekere unu ego, ndị nọgo n'ọchịchị kemgbe, makwana kemgbe a mụrụ m, kemgbe m mara ya, o nweela ọtụtụ ndị mpa mmadụ nọ n'ọchịchị. Ha anaghị arịtụ mgbe oge ọbụla ha nọ n'ọchịchị, mgbe ọbụla ha nọ n'ọchịchị, ike a na-agwụkwado ha. Ha sigodo n'akụkụ, ha kpumie n'akụkụ, gagodo otu ebe ka ndị ma ihe ekwe na-akụ n'ịhazi obodo, ka ha bịa nyere aka hazie Naịjirịa. Ya bụ biko, dịka ị na-eji ịtụli aka n'ịhọpụta onye ga-achị Naịjirịa, biko anya saa, jiri uche gị o. Ọ dị mma ka anyị jee ebe anyị ga-eje eme ihe n'ọnụ na agụ abịala. Daalụnụ ndị be anyị ekene m unu.